Ekene m unu ụmụnne m bụ ndị Igbo. Olu n'Igbo ekene m unu. Ekene m aja ana Igbo. Kene mmụọ niile nọ n'Igbo. Kene mmụọ na-emere Igbo ihe na nke Igbo na-emere ihe. A sị na chi niile na-efu mana o nwere chi ka chi. A sị na chi ọma na chi dị mma ga-adịkwara anyị niile. Ọkwa mmụọ ka unu na-anụ onye ka ọgụgụ nne ya. Ekene m unu wee na-asị unu n'ụbọchị tata na ihe m chọrọ ịkọwapụtara bụ ihe metụtara ndị Igbo nke ukwuu. Anyị bụ ndị Igbo na-enwe ezigbo nlaghachi azụ dịka o si wee dị na dịka o si wee kwesị na ka ihe si eme na mba ụwa niile. Ọ na-eme ihe na-eme n'obodo ajụba ndị okenye n'eziokwu, mana tata n'ala Igbo ihe na-abụ ọ na-eme afụkwa ozi ndị okenye a ga-ajụ. O nwere ihe Igbo na-atụ n'ilu sị gịnị, okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'obodo. Mana ọ ya ka anyị chọrọ itinye ọnụ na ya. Echezọkwana na ọkwa maka ọdịnala Igbo ka anyị na-ekwu maka ya. Ụzọ mmụọ ụzọ Igbo si efe mmụọ. Nke nwa bụ onye Igbo, ijugokwa onwe gị ajụjụ, etugokwa onwe gị mbọ si ihe a na-eme n'ala Igbo, ntu anyị si ebi ndụ, kedu ihe mee na ya dị esonye hụ mba ndị ọzọ. Even ọtụtụ mba ndị anyị ka mma n'arọ 30 gara aga, 30 years ago, tata ha kazi anyị mma ka anyị agbapụ ọsọ, mana anyị anaghị ajụ ya. Kedu ihe batara n'etiti Igbo mere ndị Igbo ji gbasasịzie na ihe dị n'ala Igbo ma mmadụ ma anụ ekwekwuzi ịchịkọta ọnụ? Ndị Igbo nwere ike ịdị mmadụ one ma one bịakọta ọnụ tata sị na ihe gbasatara ala Igbo na ọ na-echuhụ ụra, ka etinye ọnụ na ya marụ ka a ga-esi gboo onye bụ mkpa. Ha ga-anọ ebe ahụ na nzukọ ahụ na-atụfughị oge, na-atụfughị mgbe. Mmadụ abụọ ma ọ bụ ịtọ ajụ na ha agaghị ekwe n'ihe ndị ọzọ na-ekwu, na ha ga-ejeje dozie ọnọdụ nke ha. Ha nwee jekwa bido nzukọ nke ha na ọha nwa bụ ihe ma ihe na-eme, na ọha nwa bụ ihe ma ụzọ ha ga-esi wee gboo mkpa ahụ mere ha ji wee bịakọtabu ọnụ na mbụ. Ha ga-anọkwa ebe ahụ, mmadụ abụọ ma ọ bụ ịtọkwa ekewapụtakwa onwe ha n'otu ndị nke ahụ kewapụtakwara m, jekwakwa jee fọmụkwa otu ọzọ ka a gabakwa n'ihu. Mana ụmụ ihe a na-eme n'ala Igbo, anyị ada ajụ ajụjụ. Ọkwa ya ka m ji akpọ ndị Igbo niile si unu biko unu dododo, ka anya ruo anyị ana, ka anyị nachiyata n'ihe ndị nna nna anyị ha debere. Ndị gboo ma ihe ndị gboo dị ike, ntọala ha debere bụ ihe anyị kwesịrị ịzọrọ ụkwụ wee gaba n'iru. Mana anyị gbakọtara ụmụ ihe ndị azụ na-achụ ofufe mba ọzọ. Ndị Amerịka bute nke ha, anyị anarụ. Ndị India bute nke ha, anyị anarụ. Ndị Britain bute nke ha, anyị anarụ. Rome bute nke ha, anyị anarụ. Mana inene ndụ anyị na-ebi n'ala Igbo, o doghị anya na anaghị aga n'ihu. Nke ka nke bụ na anyị ejighị aka anyị mee gịnị, kwụsịsị ọtụtụ ihe ndị gboo debere. Anyị na-ebuzi mmemme anyị ebufe na mba.
ndị Igbo na-ejezi na mba jeje waa ji. Unu amakwa na ịwa ji n'ala Igbo bụ ekpere ka unu eche na pati ka ọ bụ? So na ndị Igbo amaghọ na ịwa ji n'ala Igbo bụ ekpere a na-enye mmụọ na sizin na o ruo mgbe o kwesịrị iru. Unu na-agụkwa Baịbụl, ndị Izrel na-ajụ unu si unu, how can I sing the Lord's song in a strange land? Mana tata ndị Igbo agụchago egwu niile ha nwere na mba, onwezighọ nke ha ga-ewenata ụlọ. Ị na-anya na ala Igbo gbaa gburugburu na ndị Igbo na-emebe ọfụma n'obodo niile, mana akụ ha anaghị eru ụlọ. Kedu ihe ị ga-asị na ya bụ ihe ndị Igbo ga-eji wee tọọ ọnụ wee sị na ha bụ odogwu? Berụsọ ma obere ego a ha ji, ihe ọbụla ha na-eme ha na-apụta ife na ya, mana ha pụtacha ife na o nweghị ihe ha ji n'aka, ha eji ha ọfọ aka n'ogori wee karịa n'ala Igbo. Ọtụtụ ndị nọ n'ala Igbo nwụrụ anwụ akwa ha akwa. Ka m gwakwa unu n'eziokwu, ọ bụrụ na mmadụ nwụọ n'ala Igbo na-akwaghị akwa, na ihe ndị gboo na-akpụ ya bụ gịnị? Aka n'ogori. Ọ naghị abakwa ala mmụọ, ọ naghị esonye ndị ichie. Ọ ya ka o ji ede mma na ndị Igbo ga-abịakọta ọnụ kwa ụmụnne ha, ọbụnagodi ndị nwụrụ n'agha, nye ha ezigbo ọkwụkwa ka ha wee nwee ike baruo. Ụmụ ihe a socha n'ihe na-ebute nsogbu n'ala Igbo. Nke ka nke bụ na Igbo wekwuziri ịkwa ozu dịka ichi ọzọ. Chefuzie nọọ ụmụ ebere ihe one ma one ka a na-eme wee dunaruo mmadụ ana mmụọ. Mana ndị Igbo bịazi debie n'ebe ọ ga-abụ onye mee ibi ya emehọ, ọ bụrụ na o metehọ, ewere akwamozu wee mere ichi ọzọ. Kedu ihe butere ihe ndị a? Anyị gbakọtara ihe ndị gboo debere azụ. Holy Ghost fire agaghị enyere anyị aka, back to sender agaghị enyere anyị aka. Ihe niile si na mmụọ. Ntu ahụ esi kọwara unu na Baịbụl dịka esi wee kee ụwa abụghọ ka esi wee kee ụwa. Okike ụwa dị iche, ntu esi wee kee ụwa dị iche. Ọ bụghị ihe ahụ unu na-agụta n'akwụkwọ ahụ bụ ka esi wee kee ụwa. Ekechara ụwa wee kee, Chukwu kechara ụwa wee kee gods and the goddess n'etiti ụwa niile. Ọ ya mere ifu onye Igbo ịmarụ na onye Igbo ka ọ bụ, ifu onye China ịmarụ na onye China ka ọ bụ, ifukwa na onye ọcha America ịmarụ na onye ọcha America. The gods are creating according to their species. Chi ha na-eke ha dịka chi ha dị. Ọ ya ka o ji wee dị mkpa na obodo niile ga-ana mee gịnị? Fee mmụọ chi nyere ha. Mmụọ ahụ chi unu nyere unu si n'asụsụ unu na-asụ, ihe dị n'ala unu, ihe na-epupụta n'ala unu. Ndị Igbo bụ odogwu. Ndị Igbo bụ enyi. Mana tata enyi ndị Igbo bụ ka mbe kpụ wee na-ejebe eze, wee na-eti nna m eze akpata m enyi. Kedu ihe unu ji wee gbakọta ihe unu nwere azụ wee chee na Holy Ghost fire ga-azọpụta unu? Ụmụ Igbo ka m na-ajụ. Ọkwa na ọdịnala bụ ụzọ mmụọ. Ebe ahụ ka anyị ga-esi nwee nzọpụta, ebe ahụ ka anyị ga-esi wee dee ude. O nwekwuozi ndị okenye n'ala Igbo. Ihe ga na-emebi n'ala Igbo, nwekwuozi ndị ga-asị ka ha bịakọta ọnụ ka e wee gboo mkpa dị n'ala Igbo. Ihe ndị a na-atụ anya ha na-achụzi bụ sọnsọ ego. Ọnwụ wee karịa, iberibe karịa, arụ wee karịa. Ndị Igbo bụ ndị ama na-edebe nsọ, mana tata mmadụ one ka na-edebe nsọ n'ala Igbo? O wee na-afịa ya ahụ. Anyị gbakọta ọnụ ka anyị dozie ihe, ọ ghasa.
anyị gbakọta ọnụ ka anyị dozie ihe ọ ghasaa. Ụfọdụ anaghị ajụ dị kedu ihe mere o ji aghasa. Ọ na ya amaghọ tụọ atụmatụ ya ọfụma ka ọ gịnị. Ndị gboo, ihe niile ndị gboo na-eme ha tinyere ya na mmụọ. Ọsọkwa ya bụrụ ịkpụ ụzụ, ịkọ ọrụ ugbo, ọrụ ọbụla ndị gboo na-arụ, mmemme ọbụla ha na-eme, ha tinyere ya na mmụọ. Ọ ya mere m ji wee na-ajụ unu si, unu eche na ịwa ji bụ pati? Ịwa ji abụghị pati, ya ekpere ndị gboo na-ekpe wee nye mmụọ ka obodo wee dịkwa ka o si kwesị dị. Ihe na-emezi n'ala Igbo anya na-ejezi na mba na-eje ajụta ese. Ọ dịzie ka a ga-asị na ya enweghị. Nke bụ na Igbo akpọghọdị ihe ha nwere ihe. O wee na-afịa ya ahụ. Ọdịnala bụ ụzọ mmụọ. Mmụọ anyị bụ ihe ga-egboro anyị mkpa. Ihe anyị na-agba n'elu agba n'ala, agba n'elu agba n'ala, Holy Ghost fire nke nwa back to sender, ọ gaghị egboro anyị mkpa. Ka anyị wetuo n'anya ana wee jebe n'aja ana mmụọ, wee jebe na mmụọ nọ na mmiri. Ihe ahụ a gwara unu na ọha ncha bụ ajọ mmụọ abụkwa ajọ mmụọ. Ọkwa mmụọ ga-enyere unu aka. Arụsị na agbara nọkwa ọdụ ka transfọma adọba na kọmuniti. Inwe ego ime gịnị? Ịdọrọ waya nke gị dọba. They are the forces of nation. Ma ị chọrọ ma ị chọghọ, o nwere ike abịa n'ụtụtụ ị na-amụke, mana abịa na mgbede ị daba ada. Ị dịka ego dị na nwata aka esie ya ike o ruzie n'okenye ọdaba. Nwee ndị ọ na-ebido n'ụtụtụ mee gịnị? Aka ama nsi ha ike, berụsọ mana ha mere ihe ekwesịghị na ha ga-eme, ewee nwee ike wee nọdụtụ ọfụma. Ekenekwa m unu na unu ịnụ unu m. A sị na ụzọ ọdịnala ka anyị ga-eso, anyị wee nwee ike wee gboo mkpa anyị nwere. Ọdịnala bụ ụzọ mmụọ. O nwere ihe dị njọ n'ịnachi ya n'aja a na isi na ya. O nwere ihe dị njọ n'ịnachi ya na-agbara enyere anyị. O nwere okwu a na-aba na-ekwu asị na mmụọ ndị na-asụ n'onu ndị. Ka ezi ka mmụọ ibu unu ga-esi na-asụ n'onu unu, unu ejebe na mba ọzọ jee ka unu sụba asụsụ mba ọzọ. Igbo bụ enyi, mana ajụjụ bụ Igbo ọ ga-anachi ya tazikwa n'enyi ha bụ. Ekenekwa m unu si ọmaka mekwara unu. Eji m n'aka na nya bụ ije na ya amalite gị. N'eziokwu eziokwu na Igbo ga-adị mma. Asị m unu nke onye chikwa ya zere, mana ka anyị jisi n'ike ka anyị wee ruo ma weghachitekwa ike